Ndị be anyị ekenekwa m n'ọzọ n'ụbọchị nke taata. Aka m bụkwa ọbụ m na-eme onye na-agbasa oziọma kripto na asụsụ Igbo. N'ụbọchị nke taata ihe m chọrọ ịkọwara anyị bụ ụdịka stablecoins ndị enwere. Ama na mbụ o nwere ọtụtụ n'ime anyị ama na-enwere ọtụtụ stablecoins dị. O nwere ụfọdụ n'ime anyị sọsọ stablecoins ndị anyị ga-ama bụ sọsọ USDT, maka na ọnya bụ ihe ndị mmadụ na-aka ego karịcha, nya ka ndị mmadụ na-aka akpa afọ. Mana taa ị ga-amụta ụdịka stablecoins ndị niile enwere. Biko ọ bụ na taa bụ izi na-esonyere m, daalụ maka isonye n'ụbọchị nke taata. Gba mbọ fụ na subscribe to my YouTube channel, like and comment ka iwe na-akwado ihe anyị na-eme. Ya bụ abịa na stablecoins ndị a niile ma gụpụta ebe a, ndị a bụ ndị akacha wee mara na stablecoins, na-eme nji agwụ maka ya. Nke izizi ụdịrị stablecoins enwere bụ fiat backed stablecoin. Ya fiat back a bụ fiat bụ ego, ya akwụkwọ ego, backed stablecoins ya bụ na ọ ego bụ ihe back ha up. Ya bụ ịma atụ, ọ bụrụ na enwe ihe dịka $1 billion worth of fiat backed stablecoin, enwere ego ma ọ bụ ihe itebere ego dị somewhere na back ya up, and ego a na-ekwu maka ya US dollar kwe na aghọta. Ya bụ abịa na fiat backed stablecoins enwere ụdị dị iche iche dị n'okpuru ha. Ya bụ ị na-anya ebe ị ga-afụ na enwere USDT, nwee USDC, nwekwazị BUSD. Ụdịrị stablecoins ọzọ enwere bụ crypto backed stablecoins. Crypto backed stablecoins bụ ndị ọ bụ crypto bụ ihe back up. Ụdịrị ha bụ enwere DAI. Ọ bụrụ na ị na-use Binance, ị kwesịrị ị na-afụ DAI. DAI bụ stablecoin. Then ọzọ n'ime ha bụ abracadabra. Nke a ndị mmadụ amakebe ha maka ya, mana stablecoin ka ọ bụ. Nke ịtọ n'ime ha bụ stablecoins ụdị enwere bụ algorithm stablecoins. UST bụ ịmatụ n'ime ha. Ya bụ Luna bụ ịmatụ n'ime nke ịta na-ekwu maka ya. Ya bụ ihe a bụ ụdịrị stablecoins kacha ada ụda ndị mmadụ mma maka ya. Ama m na ịmụtago ihe n'ụbọchị nke taata. Ị na-anọnyere m ebe a, m ga-agba mbọ kọwalụ gị uru na ọghọm dịcha na stablecoins niile ndị a niile kpọpụtara afọ, ma ihe niile ị kwesịrị ịma maka ha. Daalụ maka ịnọnyere n'ụbọchị nke taata, ma gba mbọ fụ na ị subscribe, like ya na kọmentị kwụzikwa. Ya gazie.